Igbo mụrụ ma ya bịakwana ọzọ taa. Ige ntị hụ na anyị nọ na agba nke atọ ya episode 3. Tata anyị bịara ka anyị lee ihe kpọrọ linking of words in order to pronounce long words in Igbo language. Linking of words in order to pronounce long words in Igbo language. Looking at this, I want us to do it as if we are solving mathematics, to be able to form words using the sounds a, b, ch, d, e. The number one, we have a plus b plus a